Hello and welcome to my channel. My name is Igbo and I teach Igbo language. Ndewonu, aha m bụ Igbo, ana m akụzi asụsụ Igbo. If this is your first time joining our lesson, welcome and please do consider subscribing. Alright? If you've been with us, welcome back and do take your usual seat. Okay? Alright, let's get started. In today's lesson, I'll teach you the months of the year. Alright? Na nkụzi nke taa, m ga-akụziri unu ọnwa ndị dị n'afọ. Before I go on to list out the months in the year, let me first of all tell you that in our Igbo calendar, we have 13 months of the year. Okay? Tupu m gaa n'iru ịgụpụtara unu ọnwa ndị dị n'afọ, ka m buru ụzọ gwa unu na abịa n'ọgụ afọ Igbo be anyị nwere ọnwa 13 n'afọ. I know a lot of you don't know about this, but don't be disheartened because you have me in your life. Okay? Ama m n'ọtụtụ n'ime unu amaghị nke a, mana unu esogbukwa n'onwe unu maka na gịnị mere unu nwere ụgbọ oyibo na ndụ unu. Ngwa ka anyị gaba n'iru. Abịa n'ọgụ afọ anyị nwere ọnwa mbụ, nwee ọnwa abụọ, nwee ọnwa ife eke, nwee ọnwa anọ, nwee ọnwa agwụ, nwee ọnwa ife ji ọkụ, nwee ọnwa alọmchi, nwee ọnwa ilo mmụọ, nwee ọnwa ala, nwee ọnwa okike, nwee ọnwa aja ana, nwee ọnwa ede aja ana, nwekwazịa ọnwa ụzọ alụsị. Unu anụla ya? Ọgụ afọ anyị bụ ndị Igbo nwere ọnwa 13 n'afọ. Ọ dịghị 12, ọ dị gịnị? 13. In the first month, which we call the ọnwa mbụ, we have our annual counting festival. Okay? Abịa na ọnwa nke mbụ anyị kpọkwara ọnwa mbụ, anyị nwere omume anyị na-akpọ gịnị? Ịgụ afọ. N'ekwu, anyị nwere omume anyị na-akpọ gịnị? Ịgụ afọ. In the second month, which is the ọnwa abụọ, we dedicate the month to cleaning and farming. Abịa n'ọnwa nke abụọ anyị kpọkwara ọnwa abụọ, anyị wepụtara ọnwa nke a maka ikpochasị ugbo na ịkọnyekwa ihe n'ime ugbo a. In the third month, which is the ọnwa ife eke, everyone is supposed to fast in order to obtain favor from the God of the earth. Alright? Because after this month, the next month following will be for planting yam seeds. Alright? Abịa n'ọnwa nke atọ anyị kpọkwara ọnwa ife eke, mmadụ niile kwesịrị ibu ọnụ ka ha wee nata ihu ọma n'aka Chikere ala. Maka na ọnwa nke a gacha, ọnwa ọzọ na-eso ya bụ ọnwa anyị ji akọnye mkpụrụ ji n'ala. Ịnọ na nke a? In the fourth month, which is ọnwa anọ, we plant the yam seeds. Abịa n'ọnwa nke anọ anyị kpọkwara ọnwa anọ, anyị na-akọnye mkpụrụ ji n'ala. Lotakwa na m gwara unu na ọnwa nke atọ anyị kpọrọ ọnwa ife eke, na n'ọnwa nke a ka anyị na-ebu ọnụ n'ịyọ Chikere ala ka onye anyị ihu ọma. Abịazie n'ọnwa nke anọ bụrụ ọnwa anọ, anyị na-akọnyezi mkpụrụ ji n'ala. After the fourth month, we have the fifth month, which we call the ọnwa agwụ. In this month, all our adult masquerades comes out. Agafecha ọnwa anọ, anyị nwere ọnwa ise. N'ọnwa ise anyị kpọrọ ọnwa agwụ ka nnukwu mmanwụ niile anyị nwere na-apụta. N'ịga n'iru, anyị nwere ọnwa isii anyị kpọrọ ọnwa ife ji ọkụ. Ọnwa ife ji ọkụ. N'ọnwa nke a ka anyị na-akwadobe maka omume anyị na-akpọ iri ji ọfụ. Iri ji ọfụ. Ngwa ka ọnwa nke anyị nọ na ya, ọnwa nke asaa. Ọnwa nke asaa, the 7th month. We are going to the 7th month, ọnwa nke asaa. Alright, in the 7th month, which is the ọnwa alọmchi, ọnwa alọmchi,
we harvest our yams. We harvest our yams in the 7th month, ọnwa alọmchi. We harvest our yams. Yes, all of them. Abịa n'ọnwa nke asaa bụrụ ọnwa alọmchi, anyị na-ewepụta ji niile anyị kọrọ n'ubi. The 8th month. In the 8th month, we have ọnwa ilo mmụọ. Ọnwa ilo mmụọ. This is where we have our almighty ọnwa asatọ. This is where we have our what? Almighty ọnwa asatọ. Abịa na ọnwa nke asatọ, anyị nwere ọnwa ilo mmụọ. N'ọnwa ilo mmụọ ka anyị nwere ọnwa asatọ. N'ọnwa ilo mmụọ ka anyị nwere ọnwa asatọ. 9th month, ọnwa ala. Ọnwa ala. In this 9th month, we give thanks to the God of the earth. Remember, previous month we harvested our yams. So this month, which is the 9th month, ọnwa ala, we give thanks to God of the earth. Abịa na ọnwa iteghete, anyị nwere ọnwa ala. N'ọnwa ala ka anyị na-enye chikere ala otuto. Ịnụla ya? Ọnwa iri. In the 10th and 11th month, ọnwa okike 10th month and ọnwa jana 11th month, okike ceremony is performed. And this ceremony comes to an end in the 12th month, ọnwa ede ajana. Abịa n'ọnwa iri, ọnwa okike na ọnwa iri na otu, ọnwa ajana, anyị nwere mmemme okike. Mmemme a na-abịa na njedebe na ọnwa iri na abụọ, ọnwa ede ajana. Ọnwa iri na abụọ, ede ajana. Agụcha ọnwa iri na abụọ, ọnwa ede ajana. Lọta na ngwala unu na ọnwa iri na abụọ bụ ọnwa ede ajana, ebe mmemme okike na-abịa na njedebe. Remember I told you that in the 12th month, which is the ọnwa ede ajana, the ọnwa okike ceremony comes to an end. Alright, moving on to the 13th month, the ọnwa ụzọ alụsị. In the 13th month, ọnwa ụzọ alụsị, we give thanks to Almighty God for seeing us through from the 1st month, ọnwa mbụ, to the 13th month, ọnwa ụzọ alụsị. Abịa n'ọnwa iri na atọ, anyị na-enye chikere ihe niile ekere maka odudo ha duru anyị bido n'ọnwa mbụ wee ruo ọnwa iri na atọ bụrụ ọnwa ụzọ alụsị. Alright, in today's lesson, we learned that Igbo calendar has 13 months of the year, not 12, 13 months of the year. Anyị kwuru na ọgụ afọ anyị bụ ndị Igbo nwere ọnwa iri na atọ n'afọ. Ọnwa mbụ wee ruo n'ọnwa ụzọ alụsị, from the 1st month to the 13th month, ọnwa ụzọ alụsị. Alright, thank you for being a part of today's lesson. See you in another lesson. Okay?